Chineke nna m idiri mma n'ezie. Kedu ka m ga-esi wekwughachi ụgwọ ọrụ ọma ihe niile na-emere m? Ọpụpụ na mbata ntata idiri mma. Kedu ka m ga-esi kelee gị ozuoro gị? Ọ dị egwu. Onye nwe m idiri m mma idiri m mma n'ezie. Olise bụrụ ụwa nara ekele ọrụ ọma ịrụrụ m. Ikuku ama n'onye idiri m mma idiri m mma n'ezie. Agụ na-eje mba nara ekele ọrụ ọma ịrụrụ m. N'ihi ndị ahụ kinyere m idiri m mma n'ezie. ana m asị gị nnarịwa otito ọrụ ọma ịrụrụ m. esoro amara ụzọ nara ekele idiri m mma nara otito n'ezie. Chim nara ekele m ọrụ ọma ịrụrụ m. ịdị mma ịdị mma ịdị mma idiri m mma n'ezie. Chukwu kere ụwa nara otito ọrụ ọma ịrụrụ m. onye kere ụwa nara ekele idiri m Chukwu mma nara otito n'ezie. nna m nara ekele m ọrụ ọma ịrụrụ m. Onye nwe m ga-esi agha kelee gị. Idiri mma n'ezie. Ọ bụrụ na ebighị ebi agaghị ezuru m inye gị ekele. Arụ niile bụrụ sọ ọnụ ọnụ, o zughị iji nye gị otuto. Onye okike nke ihe niile ka ị bụ. Ukwu nyere onye ọsọ. maka ndị nyere m ka ndị asị n'ịdị mma arịsị gị nyere m ka ndị asị n'ịdị egwure mbuli elu nyere m ka ndị etu gị aha odogwu n'agha onye nwe m ịmara mma na-eso mkpue ịdị mma ịdị mma ịmara mma eji ama atụe ezi Chineke ma ọ dịghị onye dị ka gị eze m ọkwa gị bụ anyanwụ ụtụtụ mee mmalite n'ọgụgụ m eze m ọ dịghị onye dị ka gị n'ugwu na ndịda ọkwa gị na-achị eze ezi Chineke m chiri gaba ihe ahụ i mere m ka m jasị n'Igbo odogwu ndị ahụ i nyere m ka m jasị n'Igbo Chukwu ọla ebube arịsị gị nyere m ka m jee tunu gị aha Jizọs sị gị chiwa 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 eze ọ dịghị onye yiri gị n'ịmatụ eze m ọ dịghị onye ga-eji tụnyere gị nna m ọlụ aka gị niile na-apụta ihe na ndụ m ihe ọma i mere m na-apụta ihe aga m akọle aga m akọle aga m akọle ka ọ fọdụzie n'ole imedawo m obi imewo ọnụ m obi sari sari ya ụmụ ụwa na-akpọzinu m ọbịa ga-eri ịdị mma ịdị mma ịdị mma Chim idiri m mma nara ekele m Chukwu kere ụwa nara ekele idiri m mma n'ezie. Ọkpara Chineke nara otito ọrụ ọma ịrụrụ m. ikuku ama n'ọnya nara ekele idiri m mma n'ezie. agụ na-eche mbariwe otito me ọrụ ọma ịrụrụ m. n'ihi ndị ahụ kinyere m idiri m mma n'ezie. ana m asị gị nna nara ekele ọrụ ọma ịrụrụ nara otito Chukwu nara ekele idiri m mma n'ezie. anya na-ele obi nara ekele m ọrụ ọma ịrụrụ m. imedawo m obi eze Jizọs idiri m mma n'ezie. ejikwa gị na-eme ọnụ ọrụ ọma ịrụrụ m. ikuku ama n'ọnya nara ekele idiri m mma n'ezie. agụ na-eche mbariwe otito me ọrụ ọma ịrụrụ m. Ịhụnanya gị n'ebe m nọ, ọ dị ka ọ karịrị nke ịhụrụ ndị ọzọ. Chineke abụ m onye ijiri hụ m n'anya. Onye ka m bụ Chineke ị ga-eji nwe ụdị ịhụnanya dị etu a na-arụ m, onye mmehie dị ka nke ị nwụrụ n'ihi ya, ka e wee gụọ na onye ezi omume n'iru gị tata. Chineke nara ekele. Idiri mma n'ezie. Ya mere ekwenyere na gị bụ Chineke kwesị ike na ị bụ onye nwe na onye nzọpụta m, no going back. Ọkpara Chineke, ọ gị bụ na ndị ndụ tata ma ndụ nke ka ga-ede echi, ọ dị n'aka gị. Maka na enwezigo gị bụ Chineke na-echekwa ndụ nche mgbe niile.
aka ekochigo n'olulu ọnwụ ochie. Mana Chineke isiri ekwesị na ndị otie mbanị na ndụ gị bụ Chineke nyere nka ga-adịrị m. Chineke nara ekele, adịghị m ike, ọ gị bụ ike m. Ya mere nwanne ntụkwasị obi na Chineke ọ gaghị ekwe ka nyere m onye ọbụla nke tụkwasịrị ya obi ruo mgbe ebighị ebi. Ruo mgbe ebighị ebi ka ebere ya na ịhụnanya ya na-adịkwa n'arụ ndị hụrụ ya n'anya. Hallelujah. I got nothing to give you, my Redeemer. Only my praise will I give you, Daddy. Because praises look good unto you, Lord. Lord, I worship you, Lord, I praise you every day. In appreciation for the life you gave to me, Lord. Lord, I praise you, Lord, I worship you every time. Onye nwe m, nara n'ekele m. Chika dibịa, nara n'ekele m. Ịdị ya gbanwe, ịdị ya gharịpụ ndị gị o. N'ihi ọlụọma gị na ndụ m, ka m ji asị na ịdị mma. Ọ dịghị onye yiri gị n'ime atụ eze m. Ọ dịghị onye ga-eji tụnyere gị nna m. I mere m ihe mmadụ na-apụghị imere m. I buru m agha mmadụ na-apụghị iburu m. I mepere ụzọ emechidoro m. I kwuworo m ọnụ m, eze Jizọs. Ihe ahụ siri ike, I mere ya dị mfe. Aga m akọne Jizọs ihe ahụ I mere m. Arụ m mụrụ n'ọnụ, o zughị iji nye gị ekele gị ihe. Nara ekele m, Chineke m. Eze Jizọs, imedawo m obi. Imedawo m obi. Papa, imedawo m obi. Ọdụm ebo Juda, imedawo m obi. Ya ka m ji asị gị o, bịara iwe ekele gị. Ihe ahụ I mere m. Idiri Nma n'ezie. Ọlụ anyị lụrụ m. Ọrụ ọma ị lụrụ m. Ana m ekele gị Jizọs. Idiri Nma n'ezie. Ọ dịghị onye ga-eji tụnyere gị o. Ọrụ ọma ị lụrụ m. Onye mere ka dị ndụ n'ụbọchị taa. Idiri Nma n'ezie. Riwe ekele, riwe otito. Ọrụ ọma ị lụrụ m. Onye kere ụwa nara ekele. Idiri Nma n'ezie. Papa, anyị jikwa gị na-eme ọnụ e. Ọrụ ọma ị lụrụ m. Ọ dịghị onye yiri gị n'ime atụ e. Idiri Nma n'ezie. Sọ naanị gị ka anyị ji aba. Ọrụ ọma ị lụrụ m. Nara ekele, nara otito. Idiri Nma n'ezie. Isi ala dịrị gị e. Ọrụ ọma ị lụrụ m. Ya mere gị nwa Chineke onye nke tụkwasị Chineke obi, Baịbụl sị na ị dị ka ugwu Zayọn nke na-apụghị iweziga n'ọnọdụ ya. Nwanna, ị gaghị anwụ n'oge gị erughị eru. Agaghị eweziga gị n'ọnọdụ gị. Chineke agaghị ekwe. Atụzi n'egwu nwa Chineke, ebe ikwe na Jizọs Kraịst, ọ ga-adịrị gị mma n'ụwa nke gaji ịbịanụ. Chineke nara ekele. Chineke, ana m ekwusi ike na edere mma. Ana m ekele gị n'ihi ndụ na arụ ike nke I nyere m. Ọpụpụ na mbata ntata, Chineke ịdịrị mma n'ezie. Abịa m inye gị ekele n'ihi ọlụ ọma gị niile na ndụ m, malite n'ụtụtụ ruo n'abalị. Chineke nara ekele m. Chi nke ukwu, ikpere niile ga-egbu n'ala n'iru gị. Isi niile ga-akpọ n'ala n'ihi aha nsọ gị, maka na ị bụ Chukwu. Obi ajụrụ nke ndị ihe na-esiri ike. Ana m ekele gị. Chinenye nwa nara ekele. Onye duru m ije asị gị nara ekele. Ị dịrị mma gị onye gwọrọ m ọrịa. Chi mụ anya, ị dịghị atụ oru ụra. Eze ogologo anya, ebe niile nke ụwa na-asị na ịdị mma n'ezie. Ịdị mma gị na-adịgidekwana ruo mgbe ebighị ebi. Chineke, ọ dabụ ịdịkata mma gị kwụsị. Ị bụghị mmadụ nke pụrụ ịgbanwe. Chineke nara ekele. Enwekwanịghị onye a ga-eji mma atụ wee sị na ọ bụ ya yiri gị bụ Chineke. Onye yiri Chukwu? Mba. Ọ karịrị m ịkọwa nụ ihe ahụ Chukwu mere m. Ndị nyere m ha nọ na-ekele gị. Ha nọ na-ekele gị. Ha nọ na-aja gị mma. Ndị gọziri n'ụwa ha nọ na-ekele gị. Ndị nyere akụ n'ụba ha nọ na-ekele gị. Ha na-asị gị nna m, riwe n'ekele, riwe n'otito, Chukwu riwe n'ọjịja mma. Eze Jizọs, imedawo
yo. Ikuku ama n'ọnya imeda awo m obi yo. Nara na-ekele anyị yo. Chika Okpala nọ na-ekele gị eze Jizọs. Ọ na-etukwa gị ụta gbawara iri. Odogwa kata aka nara ekele ji bịa. Onye nwe m bịara iwe otito gị. Injinia Dimas na-ekele gị eze Jizọs. Ọ na-achịnyere gị akenu si n'ịdịmma. Onye ọla ebube nara na-ekele anyị. Ndị gwọrọ ọrịa ha na-ekele gị. Ndị gọziri n'ụwa ha nọ na-ekele gị. Ndị nyere akụ n'ụba ha nọ na-ekele gị. Ha na-asị ọ dịghị onye dịka gị eze. O nara na-ekele anyị. Eze Jizọs Idiri Nma n'ezie. Ikuku